Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tuesday, abalị 2 n'ime ọnwa Ọgọst afọ 2022 ma bụrụkwa ahịa orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Dịka ọnọdụ enweghị nchekwa na-eribido obodo Naijiria tụmadị na mwakpo ndị ahụrụ na nso a na Abuja na-arị elu, ndị otu Indigenous People of Biafra bụ IPOB adọọla ndị ndọrọndọrọ ọchịchị si na mpaghara South East aka na ntị ka ha chefuo echiche ịlọghachi na mpaghara ahụ ọ bụrụ ma ha akpọlataghị onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu. Ndị bi na Abuja nọrịsị n'oke ụjọ n'ihi mwakpo ndị na-eyi ndụ egwu wakporo ha n'izuụka gara aga, ebe ọtụtụ n'ime ha bụ ndị a sị na ha hapụla isi obodo Naijiria rie mbọ. N'ihi nke a, IPOB n'otu ozi o zipụrụ site n'ọnụ na-ekwuchitere ya bụ Emma Powerful dọrọ ndị ndọrọndọrọ ọchịchị si na mpaghara South East aka na ntị na ha nwakwala anwa alọta ọ bụrụ ma ha akpọlataghị onye ndu ha. IPOB gosiri ojuju afọ dịka ha sịrị na ọtụtụ amụma nke onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu buru abịala na mmezu. Ọ gara n'ihu kwupụtagharịa mkpa ọ dị ka ndị bi na mpaghara South East tụgharịa ụkwụ egwu ha dịka ndị a na-eyi ndụ egwu amịbatala dịka agwọ na mpaghara ahụ, wee si otu a chụpụ ha na-egbughị oge iji wee nweta nchekwa ebe ọ bụ na nchekwa adịghịzi na mpaghara ahụ. Ka o sila dị, ndị a na-achọ nnwere onwe gara n'ihu dụọ ndị ndọrọndọrọ ọchịchị si na mpaghara South East ndụmọdụ ka ha mee ihe ọbụla ha nwere ike ịhụ na ha kpọlatara Maazị Nnamdi Kanu n'ụlọ na mpaghara South East. Ebe ọ bụ na Abuja enweghịzi nchekwa, ha dọrọ aka na ntị sio na ọ bụrụ na ha nwa gbaa ọnyụpa ime nke a na ọ ga-akwụsịkwa udu aṅụ nyere ha na mpaghara ahụ. Dịka Powerful kwuru na ala Biafra na ndị nna nna ha ga-ebili megide ha ọ bụrụ ma ha gbara aka Maazị Nnamdi Kanu wee lọta na-emeghị ka atọhapụ ya na-agbakwunyeghị ọnọdụ ọbụla pụọ n'ụlọ mkpọchi DSS. Ọkaiwu pụrụ iche na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu bụ Aloy Ejimakor ekwuola sio na okwu ahụ nke otu jikọtara otu dị iche iche na mpaghara ugwu bụ nke akpọrọ Coalition of Northern Groups CNG kpọkuru ọchịchị etiti Naijiria ka ha kwụsị ịtọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ nnọọ mkparị nye otu mba ụwa. Cheta na otu kansụl otu mba ụwa bụ ndị na-ahụ maka ugwu ruru mmadụ bụkwa nke na-eleba anya na mkpọchibido mmadụ n'ụzọ na-ezighị ezi nọrọ n'izuụka gara aga kpọkuo ọchịchị etiti ka ọ tọhapụ Maazị Nnamdi Kanu na-agbakwunyeghị ọnọdụ ọbụla, rịọ ya mgbaghara ma kwụkwa ya ego iti aka n'obi n'ihi mmegbu emegburu ya. Mana otu a bụ CNG sịrị na otu mba ụwa ekwesịghị itinye anya n'okwu gbasara usoro ikpe n'obodo Naijiria. Ka o sila dị, ọ gwara onye isi ala Muhammadu Buhari ka ọ jụ ịtọhapụ Nnamdi Kanu, ebe ha sịrị na ọ ga-akpalitekwu ọgbaghara. Mana nzaghachi ya, Ejimakor n'ozi o zipụrụ n'akara nzirịta ozi Twitter ya sịrị na okwu a CNG kpọrọ bụ nnọọ mkparị nyere otu mba ụwa, dịka ọ kpọkuru otu jikọtara ndị ọkaiwu ka ha bata n'okwu a. Ọ gara n'ihu kpọkuo ụmụafọ Naijiria sio na ha aṅakwala ntị n'okwu ahụ otu CNG na-akpọ wee nye ndụmọdụ ka emejupụta ntụziaka ahụ otu mba ụwa nyere ruo n'isi, ebe ọ sị na Naijiria bụ ndị ọ dara n'ụbụ ha irube isi na ya bụ okwu. E nwere oke ụjọ n'ime obodo Orogwe nke dị n'ọchịchị kansụl Owerri West na steeti Imo dịka a gbagburu mmadụ 7 mgbe ndị ọkpa egbe wakporo ime obodo ahụ n'abalị Mọnde. Ka o sila dị, ụfọdụ ndị si n'ime obodo ahụ bụ ndị na-achọ ka akpọ ha gwara onye nta akụkọ anyị sio na mmadụ 7 alaala mmụọ, ebe ndị ọzọ bụ ndị nọ n'ụlọ ọgwụ dịka ha nọ n'ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma n'ụlọ ọgwụ Federal Medical Center dị n'Owerri. Dịka ha siri kwuo, nsogbu malitere mgbe ndị otu nchekwa Ebube Agụ zọchiri n'ime obodo ahụ ma bụrụ otu onye ntorobịa. Ka o sila dị, ha malitere igba egbe aghara. Ụfọdụ ndị tụpụnyere anyị azụ mere ka anyị matasio na ndị Ebube Agụ azọchiri n'ogbe ebe a na-arụ ụlọ wee buru ndị ntorobịa ma kpọpekwa mgbọ, bụkwa ebe ha nọrọ wee gbagbuo mmadụ 7 ebe ndị ọzọ nwetara mmerụ ahụ. Otu nwa amadi bụ onye ọgba tumtum bụkwa onye jiri isi kpọkwuru mgbọ a ka nọkwa n'ụlọ ọgwụ ugbu a ebe a na-azọ ndụ ya. Ka o sila dị, otu onye sitere n'ụlọ ọgwụ FMC gwara onye nta akụkọ anyị sio na ogige na-elebara anya ndị ọnọdụ ha nọ
n'ogo gbatagbata ejupụtala na mmadụ tinyekwara ndị enyi na ndị na-agọrọ ndị a ọfọma bụ ndị merụrụ ahụ n'ụlọ ọgwụ ha. Ka o sila dị, o mere ka anyị matasịo na mmadụ 6 anwụọla n'ụlọ ọgwụ ahụ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam azaghị oku akpọrọ ya n'oge onye nta akụkọ anyị webatara ozi a, mana ụfọdụ ndị anyị gbara ajụjụ ọnụ mere ka anyị matasịo na ndị ọrụ nchekwa abịakwala n'ụlọ ọgwụ ahụ n'ụbọchị tata. Otu onye ọzọ si n'ime obodo ahụ gwara onye nta akụkọ anyị sio n'obodo Orogwe bụ nnọọ nke ndị mmadụ gbahapụrụ ma rie mbọmbọ dịka ndị ebube agụ zọchiri mee na-anwụchi ndị ntorobịa n'ime obodo ahụ. Chetakwa na ndị Imo anọ n'ugboro ugboro kpọọ oku ka ekposaa otu a bụ ebube agụ dịka ha gbagburu mmadụ 14 n'ime obodo Awọmmamma nke dị n'ọchịchị kansụl Oru West na steeti Imo, bụkwa ụmụafọ Otulu bụ ndị gara njem agbamakwụkwọ n'ime obodo Awọmmamma ebe ndị ebube agụ a nọrọ n'otu ụbọchị bibie ha. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye na-arụ ọrụ n'otu ndị agha, Igbo onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Imirikiti ndị na-eme njem n'okporo ụzọ awara awara siri Enugu gawa Port Harcourt bụ ndị a tọrọ site n'aka ndị ọchịnnama, bụkwa ndị gara bochie okporo ụzọ ahụ bụ nke dị n'agbata ime obodo Leru nakwa Ihube. Nchọpụta emere gosiri na ndị ọkpa egbe a bụ ndị ruru 13 n'ọnụọgụgụ bụ ndị tọrọ ndị mmadụ bụ ndị nọ n'ime ụgbọala bọọsụ 3. Ka o sila dị, ndị ekperima ndị a ka a sị na ha bụ nnọọ ngwa agha ọkpọkọpịọ wee wakpo otu ndị agha bụkwa ndị ezigara ebe ahụ bụ ndị bịara ịzaghachi ọnọdụ gbatagbata. Ka o sila dị, ha gakwara n'ihu gbaa ụgbọala ndị agha ọkụ ma merụkwa ndị agha abụọ ahụ tupu ha gaa n'ihu bukọrọ ndị niile bụ ndị nọ n'ime ụgbọala bọọsụ 3 ma tinye isi n'ọhịa. Otu onye ndu ndị ntorobịa n'ime obodo Ụmụnne Ochi bụ onye gwara ndị nta akụkọ okwu sịrị na ọnọdụ a akpatala ụjọ na mpaghara ahụ. Ọ sịrị na ndị ekperima bịara n'ihi nshansha mmiri na-ezo n'ụbọchị Satọde wee were ohere ahụ kwuchie n'okporo ụzọ etiti a, bụkwa nke kpatara kpachikpachi okporo ụzọ ma bụ nke sitere na njikọ okporo ụzọ Leru gawa na Ihube, ebe ndị mmadụ chere na ọ bụ ndị uwe ojii bụ ndị na-enyocha ụgbọala kwuchibidoro ya bụ ụzọ. Ka o sila dị, ọ sịrị na ụfọdụ ndị mmadụ rituru n'ụgbọala ha ebe ha gara ịmata ka mmiri si banye n'opi ụgbọgọrọ mgbe ndị ekperima a kpọpere mgbọ nye ụgbọala ndị agha bụ ndị bịara ịzọpụta ọnọdụ a. Ka o sila dị, ọ sịrị na ọtụtụ ndị mmadụ nwetara mmerụ ahụ ebe ndị mmadụ hapụrụ ụgbọala ha rie mbọmbọ. Ka o sila dị, oke ntọ mmadụ abụrụla ihe na-eme ndị mmadụ ụra aga n'anya na mpaghara ahụ kemgbe a tọrọ onye nnukwu ụkọchukwu ụlọụka Methodist bụ Dọkịta Samuel Uche, tinyekwara ndị ụkọchukwu ndị ọzọ. Ka o sila dị, n'oge a kpọtụrụ ya, onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti Abịa bụ Eze Chikamnayo bụkwa odeakwụkwọ otu nchekwa ime obodo Ụmụnne Ochi kwupụtara nke a dịka ihe mere eme. Ka o sila dị, ọ sị na njinji a jiri n'akụkụ mpaghara nke steeti Imo bụ na okporo ụzọ siri Ihube gawa Ụmụnne Ochi, ebe ọ sịrị na ya ga-eme ka anyị mara nke a ọ bụrụ na ya enweta ozi n'uju ebe ọ bụ na ha maba ọnụọgụgụ mmadụ ole nwụrụnụ. Ka o sila dị, mbọ niile a gbara ịkpọtụrụ ndị agha dịka mmiri awụrụ n'elu okwute dịka onye na-ahụ maka mmekọrịta ndị agha nke 14 Brigade dị n'Ọhafịa bụ Lieutenant Innocent Omale sịrị na ya nọ na nzukọ n'oge a kpọtụrụ ya. Ka o sila dị, n'otu aka ahụ ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Abịa bụ Geoffrey Ogbonnaya etinyebeghị ọnụ n'okwu a. Ndị ekperima egbuola mmadụ 3 n'ime obodo Juromanụ nke dị n'ọchịchị kansụl Gaso na steeti Taraba. Ozi anyị nwetara kọwara sio na mmadụ 6 bụ ndị a tọrọ mgbe ndị ekperima a zọchiri ma malitekwa igba egbe aghara aghara wee na-agbagbu onye ọbụla ha zutere n'oge ha jiri ọgbatumtum wee zọchie n'ime obodo ahụ mgbe ọ kụrụ elekere anya 2 nke ụbọchị Sọnde bụ abalị 31 nke ọnwa Julaị. Onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na ọhaneze na steeti Taraba bụ Gambo Babaju Kwache bụ onye kwupụtara nke a n'ụbọchị ụnyaahụ gara n'ihu kwuo sị na ndị uwe ojii ewerela ọnọdụ n'ebe ahụ.
Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ndụ mmiri ndụ azụ, ụgbọgụrụ m yara mma mekwara nwunye di m. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ na were nchi ka emesịanụ.